onye ọ ga-adịrị mma Imo nwanne m Imo nwanne m ihe ọma mere better thing don't happen ele ihe m jiri gide agba ọsọ apụtara m ugbu a hụ ụmụ nwaanyị isi mkpe the widow ha na-eme rally m ha niile ebucha foto ha na-amanye elu ndị ọ ga-adịrị mma ndị ọma ndị ọ ga a na-ege rally m kasali ihe na-akpa ha ntọgọ mgbakọta ha nso so ha what is happen ele ihe megen ha sị na ọwụ ndị unique ladies incorporated New Jersey na ndị unique ladies na ha na-eme 10 years anniversary ha on the 8th of October na New Jersey USA at the same time kwa na ha na-emekwa their new members induction of new members then emere nwoke ehukwe ha launch ahụkwa their uniform ha zụrụ ọhụrụ ha zụrụ ha afọ kosha mmadụ ga-eyi otu akwa for 10 years onye yiri akwa kamgbe 10 years yipụ ya after 10 years yipụ ya n'oge ekwesịrị anọchi na agbanwe uniform awụdụ ha ndị dọtị ya ụmụ nwaanyị sapụrụ ahụ ihe jiri kpọ ha unique powerful ladies ndị awụ ndị na-enyere ụmụ ogbenye aka they work they specialize in helping the widows the less privileged ndị na-enweghị ụtọ ọrịa ha ụmụazị nne na nna ha na-anọghọ ndị orphanage a na-enyere ha aka ya wụ ndị nne na nna ha na-arịa ha dị ọgwụtụ ihe na fafa ihe ele ihe dị iche nga afa gara ha na nga afra ha niile fra orphanage ikiri kpọrọ orphans ma otu ihe azụgbagbukwa ele galakwa ka ahịa ihe nkwugo gbara ihe dị asị na ga school common English nkata it doesn't know asị ngosi ndị awụ ndị dị ha dị ndụ ụmụ agbọghọbịa bụcha ndụ unique ladies onye ha kpọrọ ha asị ngo unique widow hepsigo unique ladies incorporated New Jersey ndị awụ ụmụ nwaanyị gbachara ọkpịrịkpọ ọrụ ha bụ inyere ụmụ nwaanyị isi mkpa aka establish mmụọ ha enwedị kene enwedị ego enye ha this money to start up small scale business enyere ụmụ nwaanyị isi ụmụaka na-enwedị ụtọ ọrịa ha this is their work ya ihe na-akpọ ha charity work ihe ha na-arụ date ha 8th of October 2022 na New Jersey ebe ahụ ka ọ na-akpọtụ lekwa adreesị ha nọ n'ime envelope ihe anọ n'ihu TV president ha rụkwanụ elebodo ahụ ya Lady Lola Dugo ọkpọkparoro nwunye oil money adaka ibe ya mana Mbaise nwa redio Mbaise esi nna ya nwụkwara na egwu nwatakịrị gbara nga Chineke nna greme na Chineke kere m na gram ele ahụ enwere ndị ọzọ enwere nwunye gị nwaanyị okay, fine. Ima Lady Chisolumoka. Achalugo, how many Achalugo, how many Graha? Enwere kọọdụ ahụ ele ya. Jennifer. Otito dịrị tupu anyị nwesị to Katarachineke sa amụrụ ihe ji kpọ ya otito. Lekwego. Ihe mma karịrị akarị. Nkem ahazụ ma ya na-ere azụ ihe ji kpọ ya ahazụ ma. Yes. Lekwego. Mrs. Hope Odirailo. Hope Odirailo ya nwanne Hope. Asa Baba Oluwa. Asa ya. Ebe. Ela nwa ha kọọdụ ahụ. Awa. Chiwanda awa dị ewura like gota. Dị ewa awa. Ihe ji kpọ awa out from gota owura awa. Ka eji kpọ ya awa. Nwa ka m gide gị ma ashinju no ka m gide gị na. Mrs. Nkechi Amechi na kwano. Nkechi Amechi na wo. Di ya wara ụzọ n'ịkpasị mgbe ahụ. Lady Morning Star wasị ya kpakpando pụtara ịsa amụrụ kpakpando jiri n'elu ihe jikwa ya n'oshi ụkọtụ Morning Star. Ife ọma nwoye kwano. Ekpego nwoye. Mama Jeep mmanya na-ere ihe na n'ori ekwenga. Nwoye asa amụrụ esi ori nwa oye. Ekpego ndị na ha lụrụ agha. Nkiru ka alọchukwu. Nkiru ka nwa alọrọ esi nga. Flawless perfection ma ọ nwa mam mụrụ na marriage. Ị na-akọ ihe ịkọga. Ekweghị mpiatọ ọhụ ya mpiatọ onye na-amadụ onye family mpiatọ family mpiatọ asọ ọnwụ nga mpiatọ maka ya mụrụ na marriage mọ maka nwuzie gị n'ala na ịma this woman to dịkpọ na Lady Chidimma Ajagana na Ghana ka di ya gara aga kweta aja o jiri n'ụlọ ihe eji kwe ya Lady Chidimma Ebonyi black wa beautiful wa ihe nwatakịrị otekọ ọha n'ogologo nwa beautiful lady OG worldwide. Okroka one. Okroka. Adande small London. Adam Carello.
ndị elela anya ogologo ya karịrị ka m sọ ga-eme m na dị ka dịwaf mblaga ya agawaga lụlụ ezigbo di ọlụkwa mezikwalụ dị mma ma ọ na-anọ na nsogbu ugbu a onye ọlụlụ 8 of October onye ga-enye gị akwụkwọ iji aga ị ga-eji akwụkwọ mpụta ede aga wa akwụkwọ ụna ka na-eji aga America you have to go unique lady him akpọrọ ha ka ha very unique in if you see them ha asapụ ahụ ụmụ nwaanyị saa ahụ dị ọgọ dị radical on the 8th of October onye na-ahụ dị there come and support them to support others